Ndewonu ndị nwe m, Igbo nji eme ọnụ. Kedụnụ ka anyị mere? Aka m bụkwa nwaada unu Akwaugo ndị Igbo. Kedụnụ ka ekesi anyị anwụ? Ama m na ahụ dịsị anyị n'agbanyeghị tikitiki takataka na-eme na obodo anyị abụ Naijiria. Mana ofu ihe m chọrọ ịgwa unu bụ ka onye ọbụla jidesia obi ya aka ike, n'ihi na o teke aka ọ dị njọ ọma dị mma. Onye dị ndụ ga-ahụrịrị ihe ọma. Ọ bụ ya bụ ihe nkwenye ya. Mana ka ọ dịgodu ka anyị ka ọ nọ n'ugbo onye anyị bịa. Ihe anyị ga-eleba anya n'ụbọchị taa bụ nkwenye ndị Igbo, nke ndị Igbo kpọrọ ịlọ ụwa. Ịlọ ụwa. Ị na-anụ nne m lọrọ m ụwa, nna m lọrọ m ụwa, nwanne m nne nnukwu m lọrọ m ụwa. Nọdụga na jụọ mmadụ gịnị bụ ịlọ ụwa? Ịlọ ụwa a na-ekwu, ịlọ ụwa gịnị ka ọ pụta? Ịlọ ụwa bụ nlọghachite azụ nke mmadụ biri ezi ndụ na-alọghachite. Onye ahụ ga-etozu etozu wee laghachite. Onye ahụ ga-ebi ezi ndụ n'ụwa mbụ ọ bịara wee laghachite, bata n'afọ nwaanyị ọzọ. Onye nwaanyị ahụ wee mụọ ya dịka nwa ọhụrụ. Matakwa na e nwere ndịiche dị n'etiti ịlọ ụwa na ọgbanje. Ọ bụ naanị ndị tozuru etozu, ndị biri ndụ ha n'ụwa nke ọma, rụọ ọrụ niile atụrụ anya na ha ga-arụ dịka mmadụ wee nwụọ, bụ ndị na-alọ ụwa. Mana onye ọbụla nke nwụrụ na-etozughị etozu, nwata ọbụla nwụrụ na nwata maọbụ na okorobịa maọbụ na agbọghọbịa, ọ bụghị ịlọ ụwa. Ọ bịaghachite ụwa ọzọ, a ga-ahụta ya dịka ọgbanje. Ama m na ịghọtago ihe dị iche n'etiti ịlọ ụwa na ọgbanje. Ịlọ ụwa na-eweta obi aṅụrị n'ezinụlọ. Ọ na-eme ka a na-echeta onye ahụ nwụrụ anwụ, n'ihi na onye nwatakịrị bịara ụwa na-edu ịlọ ụwa ga na-akpa agwa dịka onye ahụ nke nwụburu anwụ, onye ahụ nke bichagoro ndụ ya, bicha ndụ ezi omume wee nwụọ, laghachite ụwa ọzọ. Ọ na-eme ka obi aṅụrị dị n'ezinụlọ. Ịma na agwabugo m unu oge m mere ihe onyonyo gbasara ọgbanje, nsị na ọgbanje na-eweta ihe obi ilu, ihe obi mgbawa, mana ịlọ ụwa na-eweta obi aṅụrị. Ọ na-eweta ịhụnanya n'ezinụlọ. Kedụzi ndị nwere ike ịlọ ụwa? Ndị nwere ike ịlọ ụwa bụ naanị ndị biri ezi ndụ n'ụwa wee nọọ ogologo ndụ, wee mezuo ihe niile a tụrụ anya na ha ga-eme tupu ha anwụọ. Kedu ndị anaghị alọ ụwa? Ndị anaghị alọ ụwa bụ ndị nwụrụ ọnwụ ike, ma ọ bụ ndị na-eme ihe ọjọọ dị iche iche, mebi onye kwụrụ ụdọ, ma ọ bụ onye dara mmiri, ma ọ bụ onye na-ezu ohi, mechaa bichaa nnọọ ụmụ nkanka ndụ a wee nwụọ. Ọ da alọta ụwa ọzọ n'ihi na nke ọ bịara abịa na o meghị nke ọma. Kedụzi ka esi ama onye lọrọ ụwa? Ọ bụrụ na ị chọrọ ịchọpụta onye lọrọ ụwa, ọ na-abụ dibịa afa. Ọ na-abụ dibịa afa bụ onye na-eje nene ka onye ahụ si wee bịa, ama chọpụta ma ọ bịara ụwa, kedu onye bịara ya, ka onye bụ ihe ahụ bịachitere ụwa ọzọ. Otu ọzọ a ga-esikwe wee chọpụta onye bịara ụwa, onye lọrọ ụwa ọzọ, bụ site n'akparamagwa. Ụfọdụ na-ebu akara onye ahụ nwụburu anwụ bụ wee pụta ụwa. O nwere ike onwe ebe ihe kara ya n'azụ. Nwa ahụ a ga-amụ, ọ lachite ụwa ọzọ, ọ ga-ebukwa akara ahụ wee chiyata. Ndị Igbo kwenyere n'ịlọ ụwa n'ihi na oge ụfọdụ ha na-asị, ọ bụrụ na onye nwee ike, ọ ma akpa agwa mana o nweghị ego, agụụ gụrụ ya mgbe ọ nọ n'ụwa nke mbụ ya, ịnụ mmadụ ọsị mbịa ụwa ọzọ m ga-enwe ego. Ọ bụ ihe ya kpatara ndị Igbo ji asị mbịa ụwa ọzọ mme nka, mbịa ụwa ọzọ mme nke ọzọ. So ọ bụ ya kpatara ha ji wee kwenye na enwere ihe a na-akpọ ịlọ ụwa. Kedụzi ọghọm dị n'ịlọ ụwa? Ịma na a sị na ihe ọbụla nwere uru nwere ọghọm.
Otu ọghọm dị n'ịlụ ụwa bụ na a na-enwe nzụtọ nwatakịrị n'ihi na ha kwenyere na ọ bụ nwatakịrị nwata ahụ bịara ụwa bụ nne ha maọbụ nna ha lọghachitere ụwa. Nne ha maọbụ nna ha ahụ lọghachitere ụwa bụkwa na onye nke ha nwere oke ịhụnanya n'ebe ọ nọ. Nwata ahụ bịazie ụwa ọzọ, ha ga-ezụtọ ya, nke ndị Igbo na-akpọ pampering. Ha ewerezie nzụtọ wee mebie nwata ahụ. Ha enweghị ike ịpịa nwata ahụ ihe ma o mejọọ. Ọ bụ ebe a ka anyị ga-awụsa ọwara mbọsị nta ka anyị chukene na Owere Nchi. Biko ọ bụrụ na ị nwere ajụjụ, dekenere m ya na comment section. Mbịa ka m gwọọ ya ma nye gị ọsịsa gbasara ihe nkụzi ma ọ bụ ihe ọbụla na-agbagwojigo anya n'asụsụ Igbo. M ga-eme ka ị ghọta ya nke ọma. Daalụsịanụ, ka emesịa.